Nke mere anyị amaka ọkwa maka mụ onye njọ dị ka m ka iji wee bịa n'ụwa wee buru ọnwụ wee nabata ọnwụ. Letter of St. Paul to the Philippians chapter 2 verse 1 following. N'agbanyeghị na ị nọ n'elu Chukwu mana ị napụrụ onwe gị eze gị wee bịa n'ụwa ka isi n'ọṅụ a wee dubata anyị na ndụ ebe ebe. Daalụ danke nagode. Thank you Jesus. Thank you Jesus. We can't thank you enough for this powerful sacrifice. Eche agụnụzeyi eche kwitonis pekata monde na-ekwe nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Dike na gbame chike Holy Ghost adoration ọbara gị dị oke ọnụ ọbara mere m ezi mma nke i mere anyị amaka nke i mere ka mma n'ịbịara wee nwụọrọ m n'agbode dike na gbame ekele m gara gị. Thank you Jesus. Anyị na-ekele onye kwuru si n'ozugbo nyere ọnọdụ m adoration nyere ọnọdụ m adịghị mma ike mgbe ike gwụrụ obi m eguzo na-ekele gị odogunagha. Dike na-agba ọbara odogunagha nke i mere ka mma odogunagha dike gbara ọbara dike na-agba ọbara eze m nke i mere ka mma odogunagha. Ọ bụ ọbara ka eji wee nwere onwe anyị. Isaiah chapter 53 verse 4 to 5. By his stripes we are healed. In 1 Peter chapter 2 verse 24. By his wound we are healed. Thank you, my Lord, for the things you've done for me. Thank you, oh Lord, for the things you wait for my freedom. All I am and all I have, I lay down before your cross. I lay my regrets. Receive all the glory. Thank you so much. Thank you so much. I make them all yours. I am all yours because of this sacrifice. We are loyal to you. Oh Yahweh Sabaoth. Sacrifice of praise. Thank you, Savior. Thank you, my Savior. Thank you, my Lord. Thank you, my Lord. Lamb of God. Lamb of God. Sacrificial lamb. Sacrificial lamb. Burden bearer. Shaking our glory. Our body bearer. Physician. Divine physician. We salute you. We salute you. Carry go. Carry go. Carry go. Carry go. Odogu. Dike na sude ọnwa nwụrụ adaka ọ ka anyị wee nweta ndụ ebe ebe ọka maka afụfụ a ka anyị jibụla onye ụwa ọma. In 2 Corinthians chapter 8 verse 9 ịtala afụfụ a ka anyị wee bụla ọgaranya. Kedu ndị ogbenye n'ebe a mbunye ego ọbịa a na-aja gị mma Chukwu n'ala ekene. Kedu ndị ụtụ ọgbaka na-eso ya le makụọ ọbara makụọ ọgwụ obe ndị ọbara bụ ọbara mbunye ego nke o mere atọka. Dike na-agba ọbara odogunagha nke i mere ka mma odogunagha odogwu amarube odogunagha nke i mere ka mma Chimo. Odogwu kwụrụ ụgwọ njọ n'enu obe anyị akpọrọ gị isi a na bughere gị mbele anya. Ụmụ Holy Ghost adoration na-ebetere gị akwa. Anyị si gị na-eme maka ọnwụ nke nwụrụ anyị isi n'ọnwụ a wee kwụọrọ anyị ụgwọ njọ anyị.
ọkwa n'enu obe ka ị kwụrụ ụgwọ m n'enu obe Kalvarị ọkwa n'enu obe ka ị kwụrụ ụgwọ m n'enu obe Kalvarị ọkwa n'enu obe ka ị kwụrụ ụgwọ njọ m n'enu obe Kalvarị ọkwa n'enu obe ka ị kwụrụ ụgwọ m n'enu obe Kalvarị daalụ Keri masindarama, shikete rebo yandarama, sekindarama. Ore mosindarama, yandarama, madore maske. Yanda yama senderebu, yanda yama, yera masandarama. Keri mashekerebu, yarama, yarama senderebu, yandarama. Oh, what a dick I'm aware of God. Also, get up and eat my man again. What you cook? Just a cook, we're bong. Oh, trouble one, not power. Dick up who go again. Second, I'm eat my man again. Almost a raka. Cindy June and the Gentiles. And in a batabao. Romans chapter 8 verse 1. Now, there is no condemnation for those who are in Christ Jesus, because Christ has paid our price. Yes. We are free indeed. Our freedom came from cross. Our freedom came from cross. He has paid my debt. He has paid my debt. On the cross of Calvary, Jesus paid my debt. Brought victory to me. Oh yes, I am free. I am free indeed. We are free. If the Son of Man sets you free, we are free. Child of God, you are free indeed. It comes from all things has passed away. We are free. Oh, we are free. We are free. It comes from the cross. Holy Ghost adoration people who give thanks to the Lord. My children, wave your hands unto the Lord. So free. Wave your hands unto the Lord. You are free indeed. Christ has set us free. Jesus' name. Oh, we are free. Jesus' name. No more sorrow. No more sorrow. We are free indeed. Bonus on the baby. Hey. Chukudalo dem, man. Thank you. Oh. Yes, everything. Dalo no ono. Daddy. Daddy kukubo. Hey. Onye ka na-eme akaje. Chetakwa na akọcha Jesu. Emere Jesu akaje maka gị. Ọnwụ gị n'obe mere m nwere onwe ji m. Ọnwụ ike bye-bye. Ogbenye ọnụ nta na-amasị gị bye-bye. Mama akwụla ụgwọ nji. Kedu ndị ekele abụ n'ebe a? Ana m ayọ ka ụgwọ nje akwụrụ gị n'elu obe, ọnwụ anwụrụ gị n'elu obe wetara gị nsọpụta. Ya wetara gị nsọpụta Nwachukwu. Apantu ya lawyer. Apantu mebe. Ogo ọgwụgwọ nsọ elu. Ana m akpọ ike apa yelo. Ike anwa bụ Jesu na-arụ mgbe nwaanyị emere eji metụrụ ya aka.
In Gospel of Mark chapter 5, Jesu wee tie onye metụrụ m aka maka na ike apụgo n'arụ. Onye ga-etinye aka n'apa? Kedu ndị mkpụrụ n'ebe a? Kedu ndị kpụrụ isi? Kedu ndị na-achọ nwa? Ibu kansa, ibu fibroid, ngwa manye aka n'apa. Ike apa bịa. Baba mazundorobo yindara mama. Yara baba makuri masandorobo yindara mama kuri mayindiri ma. Yere moshindara ma. Ike apa na-agwọ ya. Kedu onye na-esogbu gị Nwachukwu? Ike apa bịara gị. Ọ bụ case of infertility, ọ bụ obere ihe n'ebe ọ nọ. Ọ bụzikwa HIV. Ọkwa naanị ya na-agwọ ya. Bịa na Holy Ghost adoration. Ndị ụwa oboro gị ule butere ya Jizọs. Butere ya Jizọs ka ọ kpọọ ọnụ. Ọ bụ ike ọ dị na be gị o butere ya Jizọs. A na-cancel untimely death. Ụbịam ọnụ ụtọ na-anyụ gị anya, apa Jesu na-achụfu ya. Ewenye m aka elu wee na-agba anointing Jabez. Ana m agba anointing Isaac. In Genesis chapter 26. Ana m agba anointing nwaanyị Zarephath. Aka m adị n'elu. Nwachukwu tinyere m ya n'ihu aka gị elu. Narị ike mbunye elu. Narị ike nwere onwe. Power! Power! Oyere mashe. Yara masandorobo yindaraba makuri maskinderama. He has done what no man cannot do for me. Yes, no man can do it for you. He has set my soul free, fill my cup with favor. He that comes in the praises of the Lord shall never ever go back, remaining the same again. A woman with issue of blood came to him with a faith like a mustard seed, touched his garment, and she was made whole. My healing and my salvation comes from the blood of Jesus. Oh, what a wonder-working God, reliable Father, my reliable Father, you change it not. Malachi 3:6, you change it not. You are the Lion of the tribe of Judah. Yes, Lord. Ogogo sosi na babia. Yes, sir. Oh, Master Jesus. Master Jesus. Okay, you men on Zion. Ani chọrọ ike ọgụgụ nsọ. Onye ka anyị ga-ejekwulu? Bịa kwuo n'okwu n'isi ụmụ Holy Ghost adoration. Kwuo n'okwu na steeti anyị bụ Anambra. Anyị na-ewere gọọmenti haus na-enyefe gị n'ogbe aka. Anọ m n'egwu a wee na-agọzi siti gọọmenti haus. Anọ n'egwu a wee na-agọzi ọchịchị na Anambra steeti. Anọ n'egwu a wee na-agọzi ndị na-enwere olileanya. Olileanya ga-abụ nke gị maka na emere ya Jabez, emere ya Jefta, ndị achụpụla achụpụ. In Judges chapter 11, Jefta o nwere ike kpọghachitere ya azụ. Ka ike kpọghachitere Jefta azụ, kpọghachite ndị achụpụla achụpụ. Yere mo sheketere bo indarama. O nwere ndị na-ebe a agụpụla agụpụ. Ana m ayọ ka ndị Jefta kpọghachite mmadụ azụ ọsọ. In the name of Jesus Christ. Apa nke na-agba mme ka tinyere isi wewere onwe. Jesu agwọwo m rere m biko ala bara m. Elele m anya na-aba ya wee letebinye aka m dio. Nwezo ya ukwu wee bịasonye isi na ya. Mbịazie wee chọpụta na-enwere ihe dị iche na arịa m. Apa ya gwọrọ m ọrịa, apa Jizọs nyekwara m dio. Asị na mba ogbenye ọnụ ntụ mana ana m emekasịzi ego. Apa ya gbanweela m, apa Jizọs emewo m mma. O si na mmadụ nwere ndị ya. Ọ bụghị nwa dibịa mere ya. Ihe nyiri mmadụ omume. Ọ bụ na pa Jesu ka o si bịa. Lele mana anaghara ịbara n'ime ya. Na-ekwe ebe nsọpụta anyị si abịa Nwachukwu. Letter to the Hebrew chapter 12 verse 2. Akwụkwọ nsọ si looking unto Jesus. He is the author and the finisher of our faith. Ọ bụ ya nwụrụ ọnwụ maka anyị. Legide ya anya. A ga-enwe mgbanwe. Ị ga-adị ka onye ahụ ị na-ele anya.
negide eze n'igwe. All adoration negide ya. Negide eze Jesus. Negide aka na agwọ ya. 2 Corinthians chapter 3 verse 18. Transformation by beholding. A ga-enwe mgbanwe dịka onye afọ ine n'anya. Na agba ochie, in the book of Exodus, Moses okilisi ebube ya ụmụ Israel a na-enenwu ya anya n'iru. Gị nwa Chineke na-ekwasị eze eluigwe anya. Maka na ebube ya na-egbu amụma. Ohere Moshe. Ke na-adọta ugo ngozi anyị o. Ke na-adọta agamniru anyị o. Sọ ya bụkwa eze otito anyị. Onye amụma mee, onye ebube mo. Abalị ekelu, saya dịkwa sọ ga-ahụ gị. Sonye nwere okwukwe ga-enete. Ngozi zuru oke n'ime gị. Ụmụnne na ụmụnna, ụmụ ụwa gbakọta n'uwe. Gbakọta ka ilego Jesu. Anya ọma na-ele, agaghị m agbaka wee laa. Ị ga-agbasi aka wee na. Bala n'ike m ọsọ, bala n'udu ngozi gị. Ka ije n'ebe a na-eje ngozi, akara ugo ga-achake. Ụwa dị m asọ. Ile dị anya akara ugo achake. Ọchị igodo ọnwụ na ndụ. Ọchị igodo ọnwụ na ndụ. Colossians chapter 2 verse 14. He cancelled the record of the charge against us and took it by nailing it to the cross. In this way, he disarmed the spiritual rulers and authorities. Ọ nwụrụ ọnwụ maka anyị. Legide ya anya. Legide ya anya. Ọ bụ ebe nsọpụta anyị si abịa. Colossians chapter 2 verse 15. He shamed them publicly by his victory over them on the cross. E nwere mmeri si n'ukwu obe abịa. Maka na Jesu bụ the conquering conqueror. In 1 Corinthians 15:55, he conquered death. And the scripture says, "Oh death, where is your sting? For the death is swallowed up in victory." And in 1 Corinthians 15:56, the scripture says, "Thanks be to God who has given us victory in Christ Jesus." And in China, when the Mary said, "He can't go over." Just a million hours. Onye tisara kalelube makam. Forgive ife, uruzo puta maduo. Aka melegide ganya gibuzo eziokwu na ndụ. Sono ni gibiye, nkichoku ndebiye biye. Ọ bụ gị ji okwu nke ndụ ebi. Yes, sir. Ọkụ nke ife abịa. Legide ukwu obe. Lebe anya n'akụkụ ebe a mara ube. Ike ọbara na mmiri ga-asọpụta gị. Psalm 125. Ọ ga-akpụ gị dịka ugwu Zion. Zechariah chapter 12 verse 3 following. Ọ ga-akpụ gị bụrụ mkpụrụ ike. Mighty rock. Sere Moshe. Sandarama kurima skenderebo. Yarama kasunderemo yirima sandarama. Yerama kakurima skondorobo yendarama mama. Yerema kurima skondorobo kurima skandarama. Yendarama makurima yendarama makurima skenderebo. Yendarama. Oh, ukwu obe ebe ọgwụgwọ nsọ. Ọgwụgwọ nsọ adaba n'ukwu obe. Hey. Eche Agnus Dei. Eche Catholic Peccata Mundi. In Gospel of John chapter 6, in verse 68, our brother Peter replied, "Oh Lord, to whom shall we go? You have the message of eternal life." Only when the back and you get
ọkwanụ gị bụ okwu nke ndụ ebebe. Pita ịbụ onye a gọziri agọzi. Ọ bụrụ na anyị si n'ebe Jesu nọ pụọ, ebe ka anyị ga-eje, onye ka anyị ga-agbapụ. Lee nwa atụrụ nke Chukwu, onye nwụrụ n'elu obe, onye na-ekpochapụ njọ kụwa onye ike niile dị n'ọba aka ya. Onye mmeri onye mmeri amara m, onye amara na onye mmeri ịnwụrụ ọnwụ n'elu obe ka anyị wee nwee ndụ ebe ebe. Ebuwere ego ogbu Jisọs n'okpuru n'okwu eze, ike ogbu egwu bịa. agbawara goto ka m wee yiri akwa. Jesu yaraba Atụkwasịrị obi chọma na ọka maka iyi mmehie m ka iji gbara ọtọ. Jesu yaraba lekwasị ya anya nwa Chineke ka ọ dịrị gị mma. lekwasị ya anya ka ọ dịrị gị mma. Megide gị anya wee rue n'ọgụgụ ndụ m. By your death, King of all kings, you've shown your greatness and declared my redemption and independent to my accusers. Lord, my hands are lifted up in praise. You give me a reason to smile. Oh, thank you, Daddy. Child of God, keep on looking unto Him. He's the author and finisher of your faith. There will be no more weeping, no more sorrow, no more dying. No more sickness, no more barrenness. When you keep on looking unto Jesus, He is the Savior of the world. Unto Thee, O Lord, unto Thee my soul lives to the Unto Thee we cry, O Lord. You, Baba, do not let me down. Do not let us down. The Savior Abba of the Father, world. do not let your people down. Ụmụ alaeze na-ekere dike n'ukwu obe. Ọkwa onye nne m uko n'obe a, ndị nne Nwachukwu ebe Jesu nwụrụ anyị n'elu obe. Romans chapter 6 verse 11, akwụkwọ nsọ say, so you also should consider yourself as to be dead to the power of sin and to live to God through Jesus. Okay, ma. Ọjọọ na anụ ụmụ Izrel n'iyi. Ọ nwere agwọ akpụrụ kobe n'elu. Agwọ afọ bụ agwọ na-enye ndụ. Onye agwọ ọjọọ tụgharị, ọnụ anya na agwọ Mozis o nweta ndụ. Ọ bụ ike nke mgbapụta. Maka na John chapter 3 verse 14, Jesu wee sị n'etu ahụ Mozis si wee kpụọ agwọ kobe n'ime ọzara. Onye ọbụla nọ na-agwọ afọ anya nwetara ndụ. Na onye ọbụla na-eri anya na-agba ọfụ oge nweta ndụ. Nwachukwu a na-echebe ka anyị jee anụ n'uju ndụnụ, ka anyị jee anụ n'uju ndụnụ ebe mmeri na-esi abịa. Shie na mama sheketerebo shekerebo sheketerebo yendara mama nnekwu isi na-agba ọbara yara amasị ndụ. Ezi ebube, ezi ebube na-edo ya anya. Ezinụlọ na-edo ya anya ka ị nwere onwe gị. Na-edo anya n'akụkụ amalube, afọ amalube na-edo ya anya, na-edo ya anya, afọ amalube. Uju ndụ ga-abịara gị. Ụmụ Holy Ghost adoration ka anyị na-edo ya anya. He is the author and the finisher of our faith. Irebo sheketerebo yindara mama kasị ndọrọbo. Akụkụ Jizọs ọpụe, mmiri na ọbara si n'akụkụ ya
precious blood of Jesus. Touch your people. Touch your people. Touch your people. Oh, precious blood of Jesus. Touch your people. Flow. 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 May the captives, through this precious blood, receive total freedom under the power of the blood. Oh, in letter of St. Paul to the Colossians, chapter 1, verse 20. Through the blood of Christ, God reconciled everything to himself. He made peace with everything in heaven and on earth by means of Christ's blood on the cross. Oh, precious blood, we need you. We need you for total reconciliation. My dear people of God, through this blood, may we be reconciled with our Master Jesus. Are you still in enmity with Jesus? Are you still living in sin? Remember the blood that was shed for you on the cross of Calvary. Oh, rugged cross. Oh, precious blood. Touch your people. Touch your people. May the barren womb, through this blood, let the anointing for fertility flow. Under the power of this blood, may the barren womb receive children. May the barren womb receive children. In the name of Jesus Christ. Shindarama Sundurubu. Shindarama. Shidarama Sandurubu. Oh. Hebrews chapter 9 verse 22. Without the shedding of blood, there will be no remission for sin. Lord, remember the blood you shed on the cross of Calvary for us. Do not desert us. This blood of the new and everlasting covenant. The scripture says in Matthew chapter 26 verse 28. This is the blood of the new and everlasting covenant. Father, may this precious blood cancel any covenant that is not of you. Anything that is not of you. Some are into one covenant or the other. From marine kingdoms, Amosi kingdoms. Father, through this blood, I prophesy total freedom, total liberty upon your people. Oh, precious blood. Oh, we need your healing power. We need your healing power. We need your healing power. Because in the book of Isaiah chapter 53, verse 4 to 5. Because of your wound, the scripture says, we are healed through the stripes. People of God, can you recall that journey that brought us salvation? Christ was battered with blood from head to toe. Oh, blood. He was laid on the cross. Think of that, my people.
how the soldiers struck him rudely and nailed him to the cross. A heavy nail that cut even the bones and the veins. What an agony. He fell several times on the road to the Calvary. He embraced the cross willingly, because for him, through this cross, I will give salvation to mankind. Oh, Almighty Father, do not desert your people. Oh, precious blood, let your healing power flow once more. Let the anointing flow under this blood for total freedom. Are you facing demotion, business crisis? This blood is there for us, because the scripture says in Zechariah chapter 9 verse 11, when I remember the blood of the new and everlasting covenant, I will set your prisoners free. Oh, are you still a prisoner? Are you still under bondage? The power is flowing now for family liberation. I cover every family here with this blood. Holy Ghost Adoration family, you are covered with this blood. Let there be cleansing once more. Let there be total cleansing. Under the power of this blood, I prophesy breakthrough unto your business. Prisoners of hope, rejoice. There is still hope for you under this blood. Oh, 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 oh. When the sacred side of Christ was pierced with a lance in John 19:34, the scripture recorded, blood and the water gushed out. And when this blood touched the ground, the scripture recorded, there was a total earthquake, rock split apart, and tombs opened. The bodies of many godly men and women who had died were raised from the dead. Are you still under bondage? I prophesy total release. Are you still under satanic manipulation? I declare freedom. Under the power of this blood, are you still under any tomb? Are you still inside the tomb? I command you, come out. Come out. In the name of Jesus. As a priest of God, I raise my anointed hands up to absolve you from your sin under the power of this blood. In the name of the Father, Son, and the Holy Spirit. As a priest of God, I raise my anointed hands to decree acceptable year of favor for you, to decree this year as a year of increase. Under the power of this blood, I prophesy total breakthrough and joy unto the people of God. In the name of the Father, the Son, and of the Holy Spirit. Holy Ghost Adoration family, I cover you with this blood. I tap the code of Exodus chapter 12, blood for total protection, blood that protected the Israelites from the angel of destruction. I cover your families with this blood in the name of the Father, of the Son, and of the Holy Spirit. I cover your families with this blood in the name of the Father, so you take it.
Omochukwu, Jesu tili mkpu n'oke ọnụ. In Gospel of Matthew chapter 26 verse 38. Alili julu m obi na-egbu m egbu. Ọ na-ele anya fụ afụfụ ọ gaje ịta. Lekene njem Kalvarị, njem nwetala mụ na gị nsọpụta. Ka anyị soro Jesu gaba. Ka anyị wele ekene. Ka anyị wele olileanya. Maka na Kalvarị bụ ebe ngọzi. Kene Chineke maka ihe o mere gị. Daalụ Chukwu. Anyị ejebe n'ukwu obe ka anyị kene Chukwu. Ọ nwụrụ ọnwụ n'ihi gị. Romans chapter 5 verse 8. Ka ị ka bụ ndị njọ, Jesu bịa nwụchitere gị ọnwụ. Naniya di kemere ya, naniya di kemere, naniya di kemere ya, no be Kalvarị. Kenele anya wee fụ ụdị afụfụ ọ gaje ịta. O wee gaba n'ogige Getsemani. Oge o luru na Getsemani, ọ kpọrọ Pita na ụmụ Zebedi, Jebis na Jọn. Ọ sịrị ha nọrọ n'ebe a soro mkpe ekpere, ka ha soro ya n'ekpere. Judas wee duru ndị agha. Ọ bịa susuo eze ebube ọnụ. Judas ji susu ọnụ elara Jesu nye. Lezi ya ndị si obodo ndị kpụgara ya Pilet. Areti were ma Jesu kpọọ. Amara dike ịkpọ ọnwụ. Onye na-adịghị ya o mere, onye na-enweghị ya o mere. Ihe dike mere ya ewo. Enube emere ya ogbenye ka iwe bụrụ ọgaranya. Esiba ya ejebe onye. Ndị agha kpọrọ ya kụba ya ihe bịaba Jesu ịtalị. Dadimo. Ekere ya agbụ. Jesu bụrụ ife akaje nyere mmadụ ncha. Jesu biko gbaghara. O gburu okpu ogu. Eze nke Jesu bụ eze bụ okpu ogu na-ekene ọbara Nwachukwu.
ji asọpụkpọsị ya anya. Naanị ihe mere Kristi. Naanị ihe mere Kristi. Ọ bụrụgodu Pita onye mere onye isi. Pita amakwaozi onye Jesu bụ. Pita amakwaozi onye Jesu bụ. What a betrayer. Yarama Sandorobo Yarama. Yarama Sandorama. Wele nwa azụ ọkụkọsara obi. Ebulu obebe Jesu n'ugbo. Maka na ọ bụ site n'obe a ka ọ ga-eji wee gbapụta ụwa. Obulu obe dị alọ na-aga na Golgota. Nekene dike. Nekene dike. Nekene ihe o mere mụ na gị. Nekene ihe o mere mụ na gị. Nekene ihe o mere mụ na gị. Jizọs dike jumana were bula obe maka na ọ mara ọ bụ ihe ọ ga-eji gbapụta ụwa. Ọbara jụrụ ya ahụ niile, ndị agha nwere ike dị egwu na-adọgbu ya. Elibere ya wee were ntu kpọpụsie n'aka. Nwachukwu na-ekene ọbara n'aka Chukwu. Ezi ebube yaraba yaraba ndozi anụ Chukwu. Chukwu m gịnị ka iji gbahapụ m? Nekene ọ bụ maka na ọ bụ nje anyị. Ya ka Chukwu ji wee gbapụ ya. Agbarapụrụ ya maka na ọ bụ mmehie mụ na gị. Gịnị ka iji gbapụ ụgbọ akwa dike kwara n'obe? N'aka gị ka mụ rara mmụọ m nye. Eze ebube. N'aka gị ka mụ rara mmụọ m nye. Dadi yaraba no. Yaraba yaraba. Bayara. Chukwu yaraba. Bayara ha. Bayara naanị. Ọ nọ n'ego obe na-ayọchitere anyị mgbaghara. Tetelestai. Ọ bụsigo. John 19:30. Oru natara isi kube. Ihụla akwa mgbochi ekewa. Ewu ochie were ihe chie. Onye nwe na-anwụ. Egbe igwe wee sewa. Ọ gịnị na-ada? Oge o kubere. Egbe igwe juru n'ebe a kpọgburu ya n'obe. Ala ọma jijiji mabara. Maka na ọbara dike tụsara n'ala. Sesera pụrụ ha Barabas onye omekome ma sị kpọgbue Jesu. Kedu ihe eji kpọgbue eze otito? Ọkwa maka anya ukwu, ọkwa jelosi, ọkwa maka mkpagbu. Kedu ndị a na-akpagbu? Kedu ndị a na-ewuli anya ọkụ? Ọ bụ ya bụ ibe eji kpọgbue Jesu n'obe. Mana o ji umeala wee nabata obe a ka i wee nwee ndụ ebe ebe.
love. Oh, he accepted the cross out of love. It was not his sin that sent him to the cross, rather our own sin. Oh, a righteous man, he became a curse. In Galatians chapter 3 verse 13, he became a curse. He died for me. He died for you. Let us thank him for our sin. Oh, you are a mama. You are a mama. He died for your sin. Child of God, he died for your sin. And say, now there is no condemnation for you. Let us turn to our Redeemer. Let us forsake our sinful ways. Let us come back to Jesus. Let us come back to him in thanksgiving and appreciation, in total repentance. Oh, he said, my child, go and sin no more. Go and sin no more, because he gave his life for your sake. Go and sin no more.